Ị ma na mgbochi ọya ka mma karịa ọgwụgwọ ya. Aghara ndụ kpaa akụ, onye iro erie. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m ụnụ. Anyị abatakwala n'ihe gbasakwara mgbọrọgwụ na mkpa ahịfịa. Nwanne m, gee ntị. Ọ bụrụ na ị ma na ị na-aya ọya ulcer, maọbụ onye nke gị na-agabiga ihe dị otu a, maọbụ ọya ọbara mgbali elu, high blood pressure, maọbụ na ọ bụrụ na ị na-enwe ọya anya, eye problem, maọbụ ọya obi, maọbụ cholesterol, nwanne m, na ihe ị ga-eme ka o nwee ike ịgazi, nke mbụ, jee chọwara m afịfịa a na-akpọ cabbage. Cabbage na-arụ ihe gbasatara ulcer instancy. Nke ịbụọ bụ onions, red onions and carrot. Jee weta m ihe na abụọ. Ihe ha na abụọ na-arụ bụ maka gịnị? Maka anya. Ndị ọ na-abụ ifete efu, ọ dịka anya ha na-acha ọbara ọbara, ọ dịka ebe a na-eme gịnị, eji oji, ọ dịka o nwere ihe gbaburu ha anya, maọbụ ifete mmiri a na-agụsị ha n'anya. Nwanne m, jee chọwa m ihe ndị a. Then nke ọzọ bụ jee chọwara m this garlic. Onwe onye amaghị ihe garlic na-arụ. Google it, ị ga-afụ ihe garlic na-arụ. Then nke ikpete maazụ, jee chọwara m coconut, akụ oyibo. Ọ bụrụ na ị wetasịara m ihe ndị a niile m gụsịrị gị, ịsalụ nya ọfụma with nnu. Ọ bụrụ na ịsalụ nya, ime gịnị? Ịslicealụ nya, blendịalụ nya, tinye ya obere mmiri, blendịalụ nya, maọbụ isuelu nye n'ikwe, your mortar, isuelu nye n'ikwe. Ọ bụrụ na isuelu nye n'ikwe, ịgba ya obere mmiri, wee mee gịnị? Wee yọọ ọrụ ya. Ihe anyị need bụ the juice, mmiri ya ka anyị need. Then iwetaziere m akụ oyibo, this coconut. Ịkụwara m akụ oyibo, eme gịnị? Wụnyere nya akụ oyibo. Ọ bụrụ na ị wụnyere nya akụ oyibo, then ime gịnị? Ime isiere nye. Ọ bụrụ na ị nwere mmanụ aṅụ, itinye ya nwa obere mmanụ aṅụ. Tekiere nye half glass tumbler tupu i rie nri ụtụtụ, and also tupu ị na-akpụ ụra, tekikwara nye half glass tumbler. Mechitere m ihe anya at least four times in a week. Mere nye ofu ọnwa, bịa na my comment, ị ga-eme gịnị? Ị ga-afụ ihe dị iche. Ya bụ ihe na-enyere aka maka ịsacha obi, ịsacha akọrọ. Ọ na-enyere aka maka gịnị? Ikpochasị afọ. Ọ na-enyere aka maka arthritis. Ọ na-ebuild the immune system. Ọ na-eme ka nwoke gbasie ike, ka nwaanyị gbasie ike. Ihe ọbụla ị na-eme dịka onye Igbo, oke na ọrụ dịrị gị bụ ịtụsawara m ihe ozi a ka ndị be anyị si na ya wee mee gịnị? Mụta ihe ga-azọ ndụ ha ndụ. Maka na ndị be anyị si eme ngwa ngwa emeghara ọdachi. Stitch in time save nine. Ndeewo na igere. Tinye ya n'uchu ka o nwee ike ịbara gị aka. Mbụ, nwanne gị nwoke bụ Maazị UC. Nwanne m, sonyesiere m ike n'ihe m na-eme na my YouTube page. Tinye m akara subscribe, gbanyere m igwe ozi gị oge ọbụla m wejere ihe ozi ka ị nwee ike ije gere ya. Cheta na ndị be anyị sị na ọ bụrụ na ọ bara isi, ọ ga-abara agụba. Igbo bụ Igbo, asị m ndewonu.